Aha. Olivo lilis. Jawa fata parambal. Hey. Aha. Biko Igbo ndị ọma ndị ọnụ ekenekwe m unu n'ụbọchị tata ahịa Orie. Orie ụmụ mmiri, Orie eze nwanyị mmiri na eze nwoke mmiri niile. Orie ndị ọgbanje mmiri. Ọ bụrụkwa ndị mmiri ka enwere ndị ọgbanje enwere ndị ọgbanje ala, nwee ndị ọgbanje ikuku, nwee ndị ọgbanje anyanwụ, ọ bụrụkwa sọ mmiri. Ụbọchị tata asị m Amaka mere nwoke mere nwanyị, egbe ya berekwe ugobere keshi ibi ebele anyị nkwukwa ya. Anyị na-ayọ Chukwu okike, anyị ezumezu mmụọ niile anyị na ha sobi ụwa ka ha na-akpalikwu nwoke na-akpalikwu nwanyị n'ala Igbo niile, ka ha nwee ike nwee mmụọ ịlaghachite n'ọdịnala, maka na ọdịnala bụ nke anyị. Ọdịnala ọya wụ nke anyị. Ya wụ mere ụbọchị tata mụọ Chidebere Nwosijiọma na-egbu achara achara na-eto ji sị ka m bịa ka anyị tinye ọnụ ma kụziere ụmụnne anyị ihe gbasara ka esi akpọbata mmiri mmadụ ụlọ. Enwere ike ị na-anụ bring your water home, bring your water home. Kpọbata ndị mmiri gị, ndị otu gị, kpọbata ha ụlọ. Kedu ka esi eme ya? Nke wee eziokwu na anyị na-anye nkụzi a free of charge. Ị gaa na our Facebook page, Ọha Mmiri Facebook page, or join our group Odinala Bu Nke Anyi Facebook group. Ị ga-enweta nkụzi a free, maka ihe anyị ndị mmadụ na-akwụ ụgwọ, ezigbo ụgwọ, kwụọ ezigbo ego, ma mee gịnị ka ha nwee ike mere ha ya. Anyị na-akụziri gị ka ị ga-esi wee mee ya. Ngị wụ nwa mmiri, ọwụmụ mmiri ka anyị na-ekwu okwu ha n'ụbọchị tata. Kedu onye wụ onye mmiri? Ọ ha anyị chọrọ ịjụ dị first.